Igbo mma mmanụ o chiri ka o chiri ya zelu. Ọ ga-adịrị nwoke mma dịrị nwaanyị mma. Nke onye na-eme ya gaziere ya. Nke onye na-eme na-adịghị mma ya wepụ aka enwe n'ofe ka ọ ghara ịghọrọ ya aka mmadụ. Ọnwa dunu na-ekwu aka ijele onye mmụọ mara site n'ike Ikechukwu. Ọmụ na-ekwu mmụọ na-enye m nsogbu njipụtakwa ikwu okwu a. Okwu a bụ nọ n'Igbo, ọ nọ n'Oru. Gere na okwu a na ọ dị very very important. Okwu a dị mkpa before mebie ihe. Mmụọ sị m gwa mmadụ niile na-anụ olu m n'efere mba ụwa. Nnukwu mmiri na-eru na Anambra steeti. Nnukwu mmiri na-eru na nnukwu mmiri na-eru na Anambra steeti. And mmiri a a ga-akwafu ọtụtụ ọbara. Ọtụtụ innocent blood ga-ala n'iyi. Anambra steeti ga-esheki esheki. Nnukwu mmiri na-ezo. Nnukwu mmiri na-eru. Mmụọ kpọlitere m sị m gwa ndị Anambra steeti na nnukwu mmiri na-ezu. Nnukwu mmiri na-eru. Abịara m fụ ebe onye ọbụla na-agba ọsọ. Ma n'ime afịa ọsọ ata na nkwọ. A na-agba onye ọbụla na-agba ọsọ. Nnukwu mmiri na-achọ izo na Anambra steeti. Asị m zipụ Ozia. Mụzigara ya nwanne anyị nwoke My Excellency Charles Seludo. Ọnwa gị nwanyị na-ekwu okwu a. Onye aka ijele onye mmụọ mara site n'ike nke Chukwu. Mmụọ sị m gwa gị okwu a na nnukwu mmiri a na-eru n'oge sikwe n'aka gị. Na ichefukwela ọgbụgba ndụ gị na Chukwu. O nwekwara nkwa nke ikwere mmụọ banyere ụmụ Chukwu okike abịama bụ ụmụnne gị bụ ndị Igbo. O nwekwara nkwa ikwere bifo mmụọ enye gị oche a. A sị m gwa gị na ọ dị ka ichefuola. O nwere tọkụ nyebụrụ mbụ wee si meke shọ na tọkụ a na o ruru gị aka na gị kwụrụkwa n'ụkwụ gị. Nke emekwala ihe mmadụ kwuru kama gị seek advice from spirit. Mmụọ sizi m gwa gị ugbu a na ihe ị na-eme abụrụ ihe gị na mmụọ kwuru na nnukwu mmiri ga-ezo. Andị n'obere oge ị ga-ahapụ steeti gị gbaa ọsọ. Aka ijele na-ekwu onye mmụọ mara site ike nke Chukwu. Nnukwu mmiri na-eru na Anambra steeti. Nnukwu mmiri na-eru na Anambra steeti. My Excellency Sir Charles Seludo. Okwu a na-aga n'isi gị. Bido ugbu a mara ihe ị mere before ị na-anụ tata ebe niile. Ihe a ka mmụọ na-ekwu na a ga-egbu ọtụtụ innocent blood. Na a ga-akwafu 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 ọtụtụ innocent blood. My Excellency Sir, gbuo U-turn. Gbuo U-turn. Gbuo U-turn. Ọ bụrụ na igbuo U-turn, ọsọ ka ị ga-eji gbanarị steeti. My Excellency Sir, mara ihe ị mere stọpụ mmiri a na-eru. Mara ihe ị mere stọpụ mmiri a na-eru. Ọ bụrụ m kwuru okwu a n'ike aka m kama na mmụọ sị m bịa kwuo. Nnukwute ọsọ na ịkwafu ọtụtụ ụmụazị Anambra steeti. Ana m afụ ya and ọ gaghị ete aka ya ahịa. My Excellency, mmụọ sị m gwa gị okwu a. Mmụọ sị m gwa gị okwu a. Mara ihe ị mere bifo eburu ọgba aghara na nghasa bata na steeti gị. O rugokwa eruo. And ihe a ga-eburu bata na steeti gị wụ ịgba egbe. Ma n'ime afịa ma n'ebe niile ọgba aghara adị. Everywhere ngwere n'ọsọ ngwere n'ụzọ. My Excellency Sir, mmụọ si mbere gị akwa. Mmụọ si mbere gị akwa maka innocent blood. Maka innocent blood. Maka innocent blood. Chie azụ. Gaa seek advice from spirit. Gaa seek advice from spirit. Ndị a na-elid gị adị elid gị ọfụma. Gaa seek advice from spirit. Gaa seek advice from spirit. Because of blood of innocent soul.
ha na-ebere m akwasị m zie Ozia. Innocent blood na-ebere m akwasị m zie Ozia. Biko ịnụ Ozia egbukwala m, kama na mmụọ ziri m ya. Nnukwu nsogbu ga-adị na Anambra steeti. Biko mmụọ ziri m Ozia. Onye ka m bụkwa n'izi Ozia? Onye ka m bụkwa n'ịgwa m okwu a? Mgbe a na-agwa m okwu asị m ma m ebunwu, asị m jee kwuo okwu a. Biko ịnụ Ozia zisara ụmụnne gị. Biko ka enye aka ka mmụọ kọrekt ara anyị ma kpọghachitere anyị our excellency Charles Soludo. Ya biko ka mmụọ kpachi ya, ma na ọsa nnukwu nsogbu na-achọ ịda. Nnukwu nsogbu na-achọ ịda. Ịnụ Ozia zisara ụmụnne gị. Zisara ụmụnne gị. Thank you and remain blessed.